People's Club of Nigeria, Houston, Texas. Na Sonny Bobo, Eba Jabba Rocha, final. Oye kele Sonny, oye kele para People's Club of Nigeria, People's Club of Nigeria. Omona, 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 Omona. Omona, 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 Ebajia, sawa, sawa, hey, Ebajia, ewe, money, chai, ine, akakuman, dede, bele, baba, ay, ando kabaraka, ebe no jani lili meko. Shibarike, People's Club of Houston, Texas. Ando kabaraka, ebe no jani lili meko. Ando shibarike, say awego. Ando kabaraka, People's Club of Houston, Texas. Ando shibarike, say awego. Ando kabaraka. Sorry, the Merema. I can never go that you. All I keep it, whatever coming, but you did not go. Hey, Dale, Ethiopia, who would do? Hey, I let the back of Lele, People's Club of Houston, Texas. Ando kabaraka, ebe no jani lili meko. Ando shibarike, awego. Ando kabaraka, hala. Nze Dr. St. Vincent, Ikechi Nwabeke. Oso Biotikas, Ocharo Fibo Land. Leader, I'm gonna kick out your jambale. This is the best man thing. A man gifted with intelligence, brilliance, and wisdom. Hey, what come, mama? I want to crack up. Two-time chairman, the first international branch, People's Club of Nigeria, Houston, Texas. Former second vice chairman, People's Gentle leader. When I kuzi makiapo zionyenu gentle leader. The Dr. St. Vincent Ikechi Nwabeke, gentle leader. Director of pharmacy, Top General Hospital, Houston, Texas. Chief Executive Officer, Vital Ambulatory Healthcare Incorporated. Local government area, that's their state. His Royal Majesty, Igwe PCS, Eso Boko Wano Noba, Eso Onyamagadele, Chairman, Governing Council, Patron and Trustee, People's Club of Nigeria. On its headquarters, let's put them for
headquarters. Patron and trustee. Ezigbote nwa afọ ọka etiti. Ole gbado maka Dr. Chief Sir Uche Egbulem Eze. Ihe dị ọha mma n'obowo niile. Ezi enyi, ezi amantị. Kpakpando nke ndị People's Club of Nigeria International. Ọwụ ya bụ Patron People's Club of Nigeria International. Nwafọ obowo. Ike na nzizi obowo. Chief Dr. Felix Obiefulele nwachi na-emere n'eziachi. Nnekwu mmanwụ eji eje mba nwoke ọma. Nwoke Chukwu nyele uche nyekwa ọnụ okwu. First Vice Chairman, two-time legal advisor, two-time PRO emeritus. Ezigbote nwa eziachi n'ọlụ ndị People's Kwabamba. Dr. Sajunius si n'obisi nwa dị n'obi. Ezugo nwanne ọsụ ito kwa. Two-time second vice chairman, two-time financial secretary Aninu, and two-time treasurer Onyama. The People's Club of Nigeria na Houston, Texas. Ezigbote nwa afọ ọsụ ihite ụwa. Kedu maka Chief Dr. Alphonsus Ezeoke Ọkpara? Omihe Jamaatu. Two-time secretary, financial secretary emeritus, publicity secretary emeritus, editorial committee chairman emeritus. Ezigbote nwa Fubara Itatọnọtụ Onyema. Kedu maka Mr. Manuel Siyanwu Kamuche? Assistant secretary Ndane Kwabamba. Former chairman picnic committee. Ezigbote nwa afọ Kudibeku Ụmụahịa North. Dr. Samuel Timothy Ejiofor Agụrụ ụzọ na Leni Ogwale. Legal advisor People's Club of Nigeria. Used to Texas Church Ndanye Ejimọnụ. Ezigbote nwa afọ Leni Ogwa. Imakwalabia na People's Club. Anyị akarịka, anyị barụba, anyị zuru ụwa niile, anyị zukwa keme. People's Club bụ ezigbo omume. Ebe ego na-adị yo, a na-ekwu ekwu a na-eme. Eji awụ aka ego, funny funny, sucky sucky, rocky rocky. Funny funny, sucky sucky, rocky rocky. Chief Dr. Chibuzo Onyediri Mgbọrọgwụ ndị Igbo. Former chairman emeritus at the Bishops Committee. Ike gadi ya ala niile. Onye kara aka
Waguna Kano, the man that Edoguma, I show hands with the lion. PRO Anino, Public Relations Officer, People's Club of Nigeria, Houston, Texas branch, on your manager, Obodo dike dojoto, ezigbote nwa si ojoto, Idemili local government area, Olibiri Texas, ebe kwa dike, Pasha, Anota Baraka, ebe nusharili mesko, Anoshikwalike, Anoskulabo Houston, Texas, Anota Baraka. No shaniri meko, ano shikwarike. Hey, awe go, ano saparaka. People's Club, Houston, Texas, ano shikwarike. Hey, awe go, ano saparaka. Kemega, cha. Chifitini amasalu, we ega. Saliba, oturu hi ikaji muba. Chief of Protocols na People's Club of Nigeria. Ezigbote nwafọ itubo ma. Debalulu nwanne m galulu babra m chifu aiseti osita ike punam. Okwefe eze nna ya n'ezi Owerri. Ọkarakada. Ọkwadịghị wụ Chief Welfare Officer, People's Club of Nigeria, Houston, Texas. Ezigbote nwa afọ si ezi Owerri bịa. Idemili North Local Government Area, Anambra. Nzebo na ikwu agwụ. Omekozuo na Nkwerene. First Social Welfare Officer, People's Club of Nigeria. The Chibuzo Yagozi. Ezigbote nwa afọ Nkwere na Nkwere Local Government Area. Chief Sir Hygienist N. Osonto, Ozuome1, Omiyome Jamatu, one of Abaje, the Himemba no local government area. Only who second social welfare officer. Ezigbo nwa for Umuduraro, Labaje, a Himemba no local government area. Imo State. Awanyese, after Sadi Babonanya now. Hey, Alibas. Sir Nzekonalius, Iyani, Wakana Kale. Akunesio Bike, one of Umele Mai, Third Social Welfare Officer. Ezigbote nwa for Umele Mai, Nisi Alambano, Tade de Manule, Akunesio Bike. Chifu Sajeri Anyeye, Wakama Mepaba, Chifu Sajeri Anyeye, Jerry Anyeye. Akudido be one of Wisu Ancient Kingdom. Akudido Bigis is the Ancient Kingdom. Social Welfare Officer. Fourth Social Welfare Officer. People's Club of Nigeria, Houston, Texas. Ezigbote nwa forties Imo State. Ọmọlá m ji Daniel Akpanya. Eze kwesịrị krisis na mgbe owo. People's House Master. Ibu Daniel Akpanya. House Master, People's Club of Nigeria, Houston, Texas. Ezigbote nwa afọ mgbe owo n'ọgwụ local government area. Kedu maka High Chief Dr. Agụọcha Iyani Agụọcha ọnụ ọfụ ọgwa Ọhamadike of Igbo land. Founders, People's Club of Nigeria International. Onyeze Agbagi with the founder, People's Club of Nigeria International, first international branch. Akarakada na Houston, Texas. Ezigbote nwa afọ Igbo ọcha. Ụmụ egbe. Alele ọgba kpọmkwem Itoli local government. Sir Emmanuel Onwaseze.
community. Najaba local government area. Kalala. Iya bulema morelelu wa mawanya loya. Yewo wale mwe ishi. Mani ulole. Ugu mwani wudinu. Iya bulema morelelu wa mawanya loya. Mwe ishi. People sukula buwele mdendo. Ndeketa mukarakan. Ndendo maye jetiegu. Ewe. Omaralo lady atafini awudi egwu. Osodi eme. Wife of a founding member. First international branch. Houston, Texas. Ndomanye papambano koloko. Wanyama chokobia. Nagwata orumba wanine. Manye mramada. Atafini awudi egwu. Wanyere manu. Aduwa from Oko. Agwa orumba nana brase. Honorable member, People's Club of Nigeria, Houston, Texas. Everybody want Faro Chukwu. Sakrisi wanyawu. Ofu eyi na yelugo. Afu umu azu nile. Wata fuego. Vice chairman. Oh yeah, chairman. Strategic planning and building committee. People's Club of Nigeria, Houston, Texas. Everybody want for Umozo. That one get the local government area. Hey! Nze Ubakama David Eze Obele. Nze Ubakama David Eze. Ideju Ogugu Noko. Second vice chairman. People's Club of Nigeria. Chief Dr. Lucius, you Akushie Ofoka Jawan advisor for the chairman, People's Club of Nigeria. Nanya Jemon. Ezigbote nwa for them. Ezigbote nwa for them. Nanko Kwala. Chief Satan Osuagu. Akane Chako, one of us. Ochiara Igbo Land. Chairman Executive Officer, Lucky Healthcare Services Incorporated. Our executive member, the People's Club of Nigeria International. One for us. Santana. Nicholas Ibokwe. Okutewan. Omedejiwan of Wapola Nine. Obedejikis. Executive Committee member. Ezibata nwafọ Umoyago. Danko Kwalale. Ndowere Papamba. Mama na muji Lukrisi Igu. Ezumezu na Nino. Member Executive Committee, People's Club of Nigeria. Ndị na-enyere obodo aka. Ezigbote nwafọ Nino na njikọ ọka local government area of Anambra State. Kedigwanu maka Professor Gosin Osuji, Professor of Biochemistry onye karaka. Professor Gosin Osuji, Special Advisor to the Chairman, People's Club of Nigeria, Houston, Texas. Ezigbote nwafọ Mbama Owerri na. Ebe nushaniriri meko.
shiparike. Awego, anu kabaraka. People's Club, anu shiparike. Awego, anu kabaraka. Executive member, People's Club of Nigeria. Alpha one mama, Igbo State. Okarakada. Olagbanu Magachifu Bright. Omemboji Wokocha. Onyaga dere manu pakisi na Ngwaland. Ugumba Kizizi of Ngwaland. Executive member, People's Club of Nigeria. Houston, Texas. Ndamaga dere manu. Ejibote nwafọ isi ala ngwa Sam Okaja Chief Professor Emmanuel Uzoma Opara Oka Ome Secretary Emeritus People's Club of Nigeria Houston, Texas Ejigbo nwafọ Ihiagwa n'Owerri West Local Government Area Chief Engineer Oke Cletus Okonkwo Ichie Diji Welfare Officer Emeritus. Idemili Local Government Area. Let Dr. Augustine Uzuebu. May your soul rest in perfect peace. Oh yeah, ex-chairman. Think Tank Committee. One force is Sandokwa. Na Delta State. Kedikwana maka Engineer Sakristo Mweke. Inventor. Ozuome Nakanide. Member, People's Club of Nigeria, Houston, Texas. Ex-co-chairman, Picnic Committee. Shimaya Kaginia. Umeze Ocha. Noka. Pomaya. Chibu Anthony Agu. Agu Leche Pawan. Social Welfare Officer, People's Club of Nigeria. Wafumuaga, Uti Local Government. Okarakada. Kedibano Maga Professor Chris Chimuba Olasi. Olasi. Ezenia na Nnewi niile. Chairman, Branch Liaison Committee. Ezigbote nwafọ Nnewi. Na Nnewi North Local Government Area. Mamam Chief Dr. Christian Ashibabule Wanne Brife Oye Zekaraka former PRO Public Relations Officer People's Club of Nigeria. Ezibote nwafọ Akwụkwọ Igbo. Chief Dr. CACDK. Chief Dr. CACDK. Chairman, Planning Committee, People's Club of Nigeria, Houston, Texas. Ezibote Mafosha Mife. People's Club, Anye Unde Karakan. Anu Kabaraka.
mesori bembere rema aije mepe gozadio oya rikipe kwale mugwami mbazi oje dago yago